ọ na-abụ na-afụ ka etu ihe si aga n'ọtụtụ obodo ewe na-ajụ na-enwezikwado ndị ikenye maka na okenye ama nọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọgbịrị. Mana ka m si afụtụ ya bụ ife a, ọ dịzi ka ọtụtụ ndị okenye ejizi aka ha amanye ewu ka o wee nwụọ n'ọgbịrị, anaghị ahapụ isi aka abụ oriọ. Iji wee kowa okwu ọfụma, ọ na-abụ nne anya wee fụ ọtụtụ ebe a na-eme orikọ ihe gbasatara agbankwụ nwanyị, ịgba nkwụ nwanyị n'ala Igbo, ihe a na-akpọ ya oge gboo bụ orikọ. Afụcha m ọtụtụ ndị chiri echichi obodo ha wee soro wee na-participate ya bụ alụ. Ọ bụrụ na ịbụ onye nze nọyị n'ọtụtụ ebe dị iche iche ihe dị otu a na-eme, achọrọ m ịgwa gị na anaji gị. Ọ mụnwa kwuru ihe a na-akpọ ịgba nkwụ nwanyị n'oge gboo bụ orikọ. Ịgasị orikọ be ndị bụ ọgọ gị ka esi eme ya n'oge gboo. Ọ bụrụ onye mba, ọ na-akpụte ewu Igbo, ewu mkpukpu, jee na be ọgọ ya nwanyị, ha na ụmụnna ha esie orikọ. So n'ala Igbo, so ndị Igbo ka ọ ga-abịa ịga na mba ụwa niile ịfụ na onye Igbo ọbụla nwere ụmụnna, onye Igbo ọbụla nwere nwanne, nwee ebe o si, nwee ntọnala, nwee ọdịnala. Put me anywhere. Ọ bụrụ na abata, a na-ekpute ewu, weta mba ji na ọtụtụ ihe dị iche iche, mkpụrụ ọjị. Ọ bụrụ na onye obodo ahụ na-anụ nwanyị, ọ na-eweta ọkụkọ. Ijụgwa onwe gị ajụjụ, kedu ihe kpatara eji akpụta ewu maọbụ ọkụkọ? Kedu ihe kpatara ọbara ji atụsa n'aja ala nke ndị be nke nwanyị? N'oge gboo, a na-eje n'iru mmụọ ndị be nke nwanyị wee sie ya bụ orikọ. Ọ bụ ọgbụgba ndụ, is a communion. N'aka nke ịbụa, ọ bụrụ na nna mụtara nke nwanyị enunye nwa ya nwanyị mmanya ka ọ genye di ya. Ọ bụrụ na o rute n'ebe di ya, ọ na-aṅụtụ mmanya ahụ, di ya aṅụ anya bụ mmanya, nwunye ya ma ṅụchaa ya. This is a covenant, is a communion. Njikọ aka alụmdi na nwunye n'usoro ọdịnala. Ọ bụrụ na ọnụ ụka asị ya agbanye ngwa ọla, mana ọ na-ewutecha m nke ukwuu. Onye ka m si wee sị na okenye ama nnọdụ n'ụlọ ma ewu amụọ n'ọgbụrị, na ị ga-abata n'ọtụtụ obodo maka ihe ize ndụ. Ikekwe ọ bụrụ na ihe orientation, ihe eneleta n'ihe ejije, ifuzie nwoke zuru ezu na nwoke, ọ bụrụ na nwunye ya gbanye ya mmanya, ọ kwafue ya n'ala. Gị nwa bụ nwoke, kedu ihe ichene ya bụ mpụtara m ihe bụ? Ichene n'obi gị na ndị bụ ọgọ gị ga-agbanye gị nsị na mmanya. Ọ bụghị omenala ndị Igbo, ọ bụghị ihe eji wee mara onye Igbo. Ihe na-akọwaziri bụ na nwunye gị mee gịnị n'ụwa, bịa mee gịnị, bịa dakpere nwunye gị. Maka na ọ bụrụ na nwoke nwa mmanya nwaanyị gbaa n'ezi, ana be nna ya ji ejide ya, ana be gị bụ nwoke ji ejidekwa ya. Maka na mmụọ na mmadụ agbago akaebe na onye abụrụgo nwunye gị maọbụ na onye abụrụgo di gị. Onye ka nsị na ị ga-afụ ọtụtụ ndị okenye ya bụ ihe a na-eme, ha agbachi nkịtị.
n'aka nke ịbụa maka ndị obunna ha ụzọ mụta diọkpara, ndị ọnọ nso eru aka, ndị na-ahapụ omenala mere omenala n'enu, na ị ga-afụ okenye ụfọdụ abata n'ọdịnala gị na omenala gị wee gwa gị na ha ejiro nkwụ enu, na ha ejiro ọpụ wine were eme nke ha. Kata ma gị nwa bụ okenye ji agwa ha na ọ bụrụ na ị chọghị ịgbara ndị be anyị nkwụ dịka o si wee dị n'omenala na ọdịnala anyị, gị hapụ ya bụ ive, ịgbachi nkịtị, efuzie nke eji coke, mineral, wine were agba agbamnkwụ nwaanyị. Gị nwa bụ onye nze a participate ya or partake in that, nwanne m anaji gị. Ụdị a ka ọ yi ebe n'onu, ọ nụrụ karịa ibe ya. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Ụmụnne m ndị Igbo, ga-emesịa.